Otomi somore. Otomi opalete beli. Engineer Bruno. Amaria bakri boy yawa. Ndarabanko kujoba. Ndarabanko. Elo kwende kukiche manti makola gakuko. Elo kwende kukiche manti makola gakuko. Akuko mereme. Omere kogi state mama. Omere kogi state papa. Ebe mujere kulo bilongo na deku. Mane harusi, walo biya mamede monu brother. Anye jema, nuna kodio, chiche se waleba. Tawuta lo buru kado binde manu mawalaga. Kapwa do buru kuyelu nde manu nanimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye tima, mbodo na lo ireneba. Abu amabia kuganye shabru munedi nabiana. Aweri agemele mu mama. Kango kumo. Ajogu kelugu brother onukala. Arabanko. Ebaye jina rose. Arabanko. Ebaye karoda. Arabanko. Ebaye damunko. Arabanko. Ebaye jina munko. Arabanko. Tekena pepe. Arabanko. I see thy rivals. Arabanko. Dampo thy rivals. Arabanko. Okada pepo. Arabanko. Ufodu jaroda. Arabanko. Mo mwebeji beti mbere. Arabanko. Ufodu jaroso. Arabanko. Eji beti maroda. Arabanko. Keke na pepe. Arabanko. Aila jigiji. Aila kutukum. Dame. Jigiji. Asuwepe. Abayite. Onamabele yoyo. Mamibe. Namabele agabiji agbebe. Emreni lari yokuo. Emreni jeje wakuo. Ajinem. Onye mejoro mahara yo mama. Onye mejoro mabara. Ewe beneluwa. Na ojaduru. Emreni lari yokuo. Emranene wishogu. Emranene eji kwanu egbu ofo. Mana majukwala shi. Onye na-achị chi ya ekweli ibe kara ya. Ọ na-achịkwanụ ya na-akara onye. Onye ọbụla chọrọ ịnọcha ebe ọ ga-anọ na-agbasa aka. Ọkwanụkpa elu ụwa isi jejere. Ọkpa elu ụwa isi jejere. Enyi m nwoke, enyi m nwaanyị, nwanne m nwoke, nwanne m nwaanyị bụọla chi. Umenage, man of the Yaba. I got red again, man. What? Why? Aketa ihe m nwere ịgwa gị otu ihe. Ha nwekwa na ịgwa gị ọwụ ha ahụ Dr. Safore na Eze Bongo and his United Band of Africa ikwuru. Eze Bongo gụrụ egwu ya shi. Take time. They know they rush life. Take time. Ụwa no be your own. Ịnụna? Take time. Ụwa na jeje. Ụwa jeje na so ibi o. Ụwa na jeje. Otu onye jiri akpala samele chai. Ụwa na jeje. Jeje o jeje o jeje o. Ụwa na jeje. Ịnụna ya ọchị gị take time. They know they rush life. Take time. Ụwa no be your own. Take time. Ụwa na jeje. They know they rush life. Ọ nwayọ. Awo otu tam bucket eju. So ejila afụ n'ụwa n'ike. Ndị French sụkwa nna ya kpa ha anyị ejikwa asụ ya so ore anyị si. Japalapa ya ejila apala ala pa. Ejikwa na apala owu isi. Onye chọchi ya para owu isi ya anyị gbuo ya. Ịpakwa na owu isi ọwụnene ijeje koma aka gị ngo orufu. Ijeje chọma he n'ike chọọ ya shi gị nwetacha ya otu mma. Ejila enwetacha na ya otu mma. Onye jụọ ọhịa ọkụ akwaghị gị jee ga-egburu gburugburu mmiri na ga achịkọta ya ga-enwe n'otu ukwu nkwụ. Mana gị jechi chọọ gị pacha ya otu mma ịrọchiga life arọga. Ụwa n'obi ya onu na ọ nwayọ. Enwere ndị ji ya agaghị enyetụkwanụ gị gaa na nwekwanụ ke gị.
So because make we know the rush life, we could take am suffer. Jeje ụwa na jeje. Surely ọ ga-erutacha na anyị niile, ọ ga-abaracha na anyị niile, kama ọ wụ onye oge ka ya ruru ya erima. Afụkwala ụwa avụ, ejila avụ na ụwa avụ. J'avoue avụ olo. Kuelevu la va, eji na avụ n'ụwa avụ. Kuelevu, chekiere. Qu'est-ce on la sonne les français la Owerri pikin le jour la la va. J'ai dû à parler il faut tu le la va à bana necha elende javu o tu le vo. Shinga li shua le vu la hey. Ana chekwa msho wunde French ka m gụgala ihe. Ama kwa msho wunde ore. Ama msho umi Igbo ka m sụgala French. Sorry for putting you in a state of ama akpa name. In a state of higgledy-piggledy. In a state of talidumai. Arema Igbo ndị Chineke kere ma chọọ nwa mmadụ egwu. Mmiri ezoma ha kwa ndị ọzọ taa. Ọ gbakwarara emgụgakwa ka m onye ihe mejara mma. Chineke wetuola ya ekwensu abịala m Owerri pikin abịadola. Nwanne m nwoke nwanne m nwaanyị enyi m nwoke enyi m nwaanyị bụọla chi ebe ahụ na ihe ọma ebe ahụ nọ anya asụọma ebe ahụ nọ elebe ekechi anya ga anwụ elekwana kpochi aka gị na-agụtakwala ha ri ị na-afịfịekwala ha ọnụ na-emegharịkwa ọnụ maka anụ emegharị ọnụ ejila anwụ n'ọsịsọ ọwụhe nna akara ọkpa oshirikwanụ kpagharịkali ya ọkpa ha eshijejere mana shi gị bịa gị ma ntị taa na mana bụ akwanụ gị na ha omume anyị makọọla gị akụkọ gị taa ewu Wednesday ahịa eke abalị 16 nke ọnwa itoolu ọnwa Septemba afọ 2020 ndị oyibo kpọrọ ya afọ 2020 odumeje kpọkwa na afọ 2020 ka ọ chọwie ofefa sara fesa ọ gbarara ọrịa mma nwere ihe m ị ga-eme na mụ brọda ogishimikumo biko shia meseji mi ka o ruda ndị mma n'aka akụkọ anyị ji eje mba arabanko akụkọ shu ya anyị arabanko ịwatala share akụkọ share program and God will bless you immediately watala American babes okwu na anyị na mbari anyị mma yọrọ ọnụnụ ye okwu na anyị na mbari anyị mma yọrọ ọnụnụ ye okwu na anyị na mbari anyị mma yọrọ ọnụnụ ye okwu na anyị na mbari anyị mma yọrọ ọnụnụ ye okwu na anyị na mbari anyị mma yọrọ ọnụnụ ye ọrịa mmepe na bọọlụ nọ na pere oche gị pụkụla ma ndụ na akpọ ntị gị ala gị makwanụ ntị ma akọọla gị akụkọ o deberela na steeti Igbo it has debredi oche sineti ọkaigwe sinetọ Ajibola Basiru ịwụkwanụ onye otu ndọrọndọrọ ọchịchị APC n'ala anyị idila shia bịa mee ntuli aka elu praịmarị maka ndị otu APC ịchọga iji aha otu ahụ azọ ọkwa sineti ọkaigwe ka onye nọ ya ewu Benjamin Uwajuwogu enwụrụ anwụ. Maazị Ajibola ekwuola she ntuli aka elu praịmarị ahụ emere na ọkaigwe ịhọpụtara Frank Ibezim dịka onye ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị APC azọ ọkwa sineti zonu ọkaigwe ka a ga-eme na abalị 31 nke ọnwa Ọktoba. Shi enweghị herita nrụrụ aka, enweghị herita rigging, enweghịkwa herita irregularities n'asụsụ bekee enwere na zonu ọkaigwe ishi ahụ emere praịmarị ahụ. Chihe niile ahụ gara nnọọ shiriri werere, chihe niile ahụ gara jiriri, chi enweghị ọgụ ọwụla alụrụ, chi mma emechakwa na abịa gbakọ votu niile akpụrụ ya wụrụ shike Maazị Frank Ibezim kacha imekwa na eji kwufụta ya weta onye nwere mmeri. Ọ chịkwanụ ewejie na aha Frank Ibezim na ụlọ ọrụ ndị eji ahụ maka ntuli aka elu ala anyị ewu INEC. Mana n'agbanyeghị aha Frank Ibezim ahụ ewejiri na INEC, Annamanasị arara ume n'otu isi
nọkwa na-ekwucha ya hụ onye nwetara mmeri na ntuliaka elu praịmarị ahụ otu ndọrọndọrọ ọchịchị APC imere na zonu Ọkigwe mana eweje na aha Frank Ibezim. Hope Uzodimma kpọrọla Frank Ibezim jema Abuja ewerekwa n'aha ya jeje nye ndị INEC ayọkwa n'ahụ nwee celebrate cha ya mana ashị INEC shi anwụ ha anabatara aha akwụkwọ ahụ edere ya gwa n'aha Frank Ibezim nọ nga ahụ mana nwụ ha ahụ na-achị enwere mmanụ abụọ ndị kwugasahụ nwo inwetara mmeri ya arara ume na Frank Ibezim changma ha enyefeekwa na okwu ahụ na ebe ndị ọkaikpe nwo ịnọ ya legal department nwo ndị eji eleba anya ihe gbasara iwu shi nwo ịga anya n'okwu ahụ tupu nwo ha na-kpebizie shi ewo anyị anabatala Frank Ibezim anya na onye ga-eji aha otu pati APC azọ ya ọkwa mana ogbulaka na INEC ekwubechi anyị ekwerela shọ Frank Ibezim meriri ọkwa na anyị ekwerebechi ọwụ Frank Ibezim nye na anyị ohere ka ndị legal department anyị liga anya gbanuchi mee ntuliaka elu ahụ ndị na London yọma bịara n'ụlọ ndozi Owerri maka okwu n'anyị na mba Ajọka okwu n'anyị na mbarị anyị mma yọrọ n'uye okwu n'anyị na mbarị anyị mma yọrọ n'uye okwu n'anyị na mbarị anyị mma yọrọ n'uye okwu n'anyị na mbarị anyị mma yọrọ n'uye. O deberela itazidebredi oche sineti Ọkigwe isi akwa anọmahụkwa ebe ekere ya ọkwa ọbara na-akpa nja Maazị Frank Ibezim iwu onye ehime mba nnọọ ịnọkwara na zonu Ọkigwe. Frank Ibezim bụkwanụ onye otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo inyere akwụkwọ tiketi praịmarị iji zọọ ọkwa sineti zonu Ọkigwe ka onye hafụrụ ya wụ Benjamin Uwajumogu ịhafụrụ oche ahụ nwụọ. Nsogbu adaana ugbulaka na Brina eboga Frank Ibezim ebubo chonwe hụ asambodo satifiketi ọwụla chaha enweghị satifiketi ma otu akụkọ kọrọshi otu nyocha otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo ihimara inyochaga mmanụ 12 ndị gbara akwụkwọ praịmarị ndị pikiri nomination fọm nwoji azọ praịmarị eji eme ntuliaka elu zonu Ọkigwe ahụ chekwuru hụchi Frank Ibezim we onye mmochuturu achụtu chanwo kwadara Frank Ibezim akwada chanwụ ha emeghụ ya approve iso zọọ praịmarị ahụ n'ihi na anwa ahụ chọpụtara shi ahụ enweghị satifiketi ọwụla ahụ enweghị asambodo ọwụla ahụ nyere nwo ma ọ gbaga fọm ma ọ gbachakwa na fọm so ndị ahụ mere skrin aha shi inye ha anyị satifiketi ya wụ ijehụ skuul erehụ kwalifaid ịzọ ya wụ ọkwa sineti Ọkigwe ịdara ada Frank ịkụrụ afọ ala jela kpuo Frank Ibezim agbagakwanụ gị iwe onye ehime mba nnọọ ya Emeka Nwajuba iwe onye minista okwu mmụta steeti minista for state education wee enyi ọwụọkwa na edi ya mbosu ejenye na Emeka Nwajuba aka ana manachi Emeka Nwajuba na bubu iji arụkọ so Emeka Nwajuba na Hope Uzodimma agwa ndị ahụ mega screening ahụ chinwo kpọrọ Ibezim mkpa ahụ shahụ Frank Ibezim ahụ onye bubu ịkwadoga n'ọkwa sineti Ọkigwe ahụ shele mere mgbe o ji akwado ahụ shahari hụ kwalifai Frank Ibezim eje ụlọ ikpe jeje dụọ isi ka akpọ isue affidavit ya jeje sue affidavit wetala ndị screening committee ahụ gwa mmochi akwụkwọ asambodo WAEC ya akwụkwọ asambodo akara nzere digrii ya o ji nweta digrii nakwa akwụkwọ asambodo o ji fee ala nna ya NYSC certificate ya chahụ furu efu chaya ha ma ebe nwa na ahụ furu efu ya ejeje sue affidavit mana asha affidavit ahụ ọ suela si signature anọghị ya enweghị onye ọbụla saịnịrị affidavit ahụ ya wa ahụ enweghị isi ọbụla ya wa ọrịa invalid. Ana m ekwulasị izuụka gara aga otu kọmitii ahụ kwukwara shi anwụ ha kwadoghịkwa Frank Ibezim chanwụ ha screening hụhụ na ọ dara screening ahụ adịghị qualified because of certificate scandal onwega
mana ọchịchị steeti Imo ka Hope nọ n'isi ya na Emeka Nwajuba shi hujema nwa ha ahụkpa ahụ hụjeje nsọma ya ugbulaka na onye ọbụla elimana ya anya na ihe gbasara akwụkwọ WAEC ya ahụ ọsa ya ha enweghịkwanụ na ya jere skuulu mana nzere digrii ya ahụ furu efu, digrii mahadum ya ahụ furu efu, NYSC ya ahụ furu efu, WAEC ya ahụ furu efu. Akwanna na ahụ na onye bụ ịzụ ọchịchị ya sa WAEC ya ahụ furu efu, digrii ya ahụ furu efu, NYSC discharge certificate ya ahụ furu efu. O nwere ike nye ya oche sineti ọkaigwe na ọkaigwe zone efukọ ebe ihe niile gbasara essential things about him fuchara efu. Ọ na-aga asụ affidavit shi ọkaigwe ahụ mega exist pụta ọkaigwe ahụ furu efu. Ọ gbarara sọkpa oshi debere na zonu ọkaigwe ọkacha n'etiti otu ndọrọndọrọ ọchịchị APC. Akpụchari I am Master Okechukwu Baron Bibaron Osita Levi Osijisha. I swear my brother he also lost it. Christian Julia Ndewo Temple on Christian brother watching from Holland. My Billy Sammy Samuel Jinjim Benza Paul Ozebra Shebisho King good morning. I'm watching from Senegal. Makodo Ibuchi Ebola Choyomachi Switzerland. Erem Agbai Erem Ebola Oyomachi Dakar Senegal. Okechukwu Stella Ekelekwala Mege Baron Dewo. Eze Udeshi wish my wife happy birthday today, 16 September. Madam Ebere Charles, long life and prosperity. Madam Ebere Charles, I wish you happy birthday. Wish you happy birthday. God will bless you and enlarge your coast and more money to your Aza. God bless you. Go to Silva and they will Vincent Obioma. Ugo boss will make a go Ebola Choyoma na Kraga. Yeta chana cake Gechi Graga. Usoguano. And you know what legi. Eze Ude Ebola Chi ishi ngokpala ndewo. Jonathan promise ishi less as progressive nevo perceptice pasa. Okay. Awara mahe so imi no show progress here ga na abiala umu Igbo niile. Ugochi ndewo Henry Igwe Chinedishi French boy, how are you? Legion Kui. My Prince Cassidy Ishi Dutchland Elega. Eze Ude, happy birthday to your beloved wife. Marco Okoro, Estelle Okechukwu, Chika Agwe Ndewo, Benny Onye Keleleme Ndewo, Okoro Benny Feroz Abamenti Menti, Trisha Pati Njoko Ndewo, Prince Chukwudi Nzeribe, Prince Agogwa, Lonja Nokwanda, Mami Stella Igbosu, Jonathan Mampas Ebomuche Ndewo, Marco Okoro, Henry Igwe Ashemiarelanuma, Blessing Matthew Chukasin Okenwa, Adeze Okafo, ka anyị gakwanụ n'ihu, ka anyị gaanụ n'ihu. International Industry LTD, Chicago, Illinois, United States of America. Chifule, Emeka Nnem, Emeka Kanuo, Atakata Abo, one of people land here, United States of America. Magarela Gema, Ajingedayo, Christile, Aslokandem. O deberela itazidebredi. Ọchịchị steeti Imo kende anyị Hope Uzoremma Agaya ugboro abụọ nọ n'isi ya agbaruola ihu na nchọpụta nwụchọpụtara shi ọnụọgụgụ mmanụ 2,600 ka nọ na ụyọ mkpọrọ na steeti Imo. Ịwụkwanụ ndị akpọjebe ụyọ ikpe ma otu
ndị ahụ enwebekọ ụlọ akpọjiri ụyọ ikpe chieje leba anya na henwo mere marakwanụ ma rịhụ guilty ọwarịhụhụ guilty. Onye atọni jeneral steeti Imo Ewo Mazi Cyprian O Akolisa COC Akolisa kwuru ke na echi gara aga n'ọgbakọ ndị ọkaikpe inwere n'ala Owerri. Akolisa shi ọ gbarara shokoro ya shi ndị eji ekpe ikpe shi ndị eji ekpe ikpe shi ndị ekpebe ikpe amahụ juru eju shi ndị ekpebe ikpe shamahụ juru nnọọ eju n'ụyọ mkpọrọ chanwu ha nọkwa n'ọdụ n'ụyọ mkpọrọ nga ahụ chivuru ndị akpụrụ mkpọrọ ndị ekpebi ikpe ahụkazi ndị a na-akpụọla mkpọrọ ọchị ndị akpụrụ mkpọrọ ahụ 600 people wu ndị a na-convictiela ebe ndị achọgakwanụ ikpebe ikpe ndị nọ awaiting trial shi ọnụọgụgụ nwa ahụ nọ 2,600 2,600 wu ndị nọ awaiting trial. Ọ chịkwanụ ahụhụhe jọrọ njọ jọka Adam Soshomole njọ ijide mmanụ doma mmụọ na awaiting trials kemgbe afọ agụta ndị anọ na awaiting trial ekpebedi nwe ikpe amarazi afọ ole a ga-enye nwo ụfọdụ anọ na 3 years awaiting trial ụfọdụ anọ na 5 years na awaiting trial. Ọchị ahụ ga-awụshi ndị eji ekpe ikpe anwụ ha emega ha ọsịsọ ikpe ndị n'ikpe ma ọwụ ya rụkwanụ shi anaji na-apụrụ ndị mmadụ ahụ ndị mmadụ na-apụrụ arụbaga nwe ime ụyọ mkpọrọ a na-apụ ndị mmadụ na-arụbaga nwe ime ụyọ mkpọrọ iji mee ndị na waiting trial iji ruo 2,600 na n'okwu bekee Maazị COC Akolisa shi he ndị na waiting trial n'ọnụọgụgụ ha kpa na waiting trial chi ha fụtara wụshe what this translates to is the existence of a major gap between the rate of the detention of accused and prosecution. It is either the machinery of prosecution and judgment delivery is low, or the rate of unwarranted detention has tremendously increased. Ya wụchọfụtara shi o nwere ike ndị lọya ikwesịrị ọwụ ndị kwesịrị nọ na-apụfu ndị ụyọ ikpe ka a na-ekpe nwe ikpe so that apụfu gị ụyọ ikpe ejide gị chi mere ha arị mma apụfu gị ụyọ ikpe ekpe gị ikpe amara mere guilty ma ọ were ịhụ guilty amarakwanụ ha ga-achaji gị ha many years imprisonment a ga-enye gị chụọ nwere ike ndị ahụ emega ha ọsịsọ sharihu slow n'ihi na nna mara na kọtụ Naijiria agbụfụ mma na ikpe taa before 3 minutes apụfuru onye ahụ ụyọ ikpe eme ya John and adjournment ike nwere ike wụrụ next year or after 4 months abịa ha kwa the next 4 months emegha ya John ha emegakwa na John ọ maka nene enwekwa ọwa na-egbuju oge mmadụ hakwala ọzọ eme ya John socha ha mere ụyọ mkpọrọ iji arịga ejuga chokwesịghị ijikpa ahụrụ elekpa mmanụ 2,600 iji anọ awaiting trial naanị na steeti Imo ka 2,600 ịnọ awaiting trial. Shi ọzọkwa ahụ nwere ike eji ha eme unwarranted detention. Shi nwere ike eji ha apụrụ nnọọ ndị mmanụ ma ndị kwesịrị itiga mkpọrọ ma ndị kwesịghị itiga mkpọrọ ewerecha nwụ jeje tiga mkpọrọ chaji akwanụ moto kọtụ ekpe nwe ikpe mara ihu guilty or not enwe ka a ga-achaji mgbo sokwu gachi ọchịchị steeti Imo aṅụhụ achọmana ụzọ a ga-eshi mee gbuokwanụ ya wụ mkpa n'ihi na ha ewe jigbo mkpa ọchịchị steeti Imo nwere lelu ndị ka a convicted 600 ndị ka ịnọbịa waiting trial 2,000 eleme ekpechara mmanụ 2,600 ikpe with aka eji eme cases John n'ala Nigeria. O nwere ike 15 years mmanụ ka na waiting trial so ọkpa ochere nna ahụ nna ya mana ebe ugwu Awụsa every month ereleasiga prisoners every month ereleasiga ndị Boko Haram 600 and ndị nọkwa na prison steeti Imo ha ewuchu ụmụnne anyị ndị steeti Imo ndị nwekwara ike enwe ihe nwa mere ndị nwere ike ya rụrụ nwa nje owedere a ga-asị ngwa ka anyị fine ya gị 50,000 ka anyị fine ya gị 10,000 ka erelizie gị mana ekipụ onye ahụ in detention kama a ga-apụfu ya ụyọ ikpe ekipụ onye ahụ in detention maka ha enweghị ha ọwụ
eme how mana na arotuje in jail. Ogbara Chineke mee ebere COC Ake Olisa enotisie this thing imegana. I pray that I ga-enwe full intervention into this matter. Release ekwanu ndị ma n'ihi na enwere ọtụtụ ndị enwe ihe nwo mere mana a nọhụ ya mkpọrọ ugbula ka charge akwanu moto court ya wụọ problem. Ogbara ahụ oshigba COC Ake Olisa ara ọkwagbo oshigba amara komi. Achoku kelubu brother Makoola Ibanye jinarose Ibanye daroda Ibanye damunko Ibanye dinamunko Keke na pepe. I am Jonathan Eman show picking. I know somebody that is there for more than 8 years now. Leno onkurika atra ibu onye ahụ. Ike guru. This is why I don't like coming home. I prefer to stay back in my country. UN, United States of Naked. Martin Ozomo Kurishi, governors serving in Biafra land risk life imprisonment if they fail to support Nnamdi Kanu and IPOB to restore Biafra. Lieutenant Mazi Uchehara, Imo states are good to put innocent people in jail. Manoneze Chibezeshi, how are you doing? Narekwami Manja Banja Budo de Rekurago, Manoneze Ndewo, Martin Ozomo Kurundewo, Emmanuel Obi-Wan Udo de Rekurago Nyoma, Emmanuel Osi Obi-Wan Nekele Mege, Chibike Mado, bonjour, ça va? Il faut te lever, il faut te laver à la bagnasse. Adema Lotana Ndeweshe and Obi a hundred wake. Chuksu Kevin Wezishi, good afternoon. Or a Mande or Chrissy or the Oka fish. Let Imo State try consider a making Hediora. That's one of the reasons I love my state and love Obiano, my good governor. My white lion Agocha Ebolachi. Tochukwu Aloka bonjour. Ça va le vous? My white lion on day wo. Collins Tochish in day wo. Ishi Sweden Lega Prince Ugo Best. I love your work, brother. God bless you and bless you too. Eke Chuku Liva. I hail you, my brother. Stella Okechuku. My mommy Stella Ibons on day wo. Chukuka Nkwakamba and day Onyomashi. Dubai. Innocent Ematesi Onyerika eshi why ọchịchị ndị zoo like Wulu Chief Henry Igwe Shinoshia broadcast Prince Sonny Ebolachi Como Estas okay yawa Esther ka ahịa Lina Justin ishi good morning, may God bless you for your good work. Monday Okoro Ben Obi-Wan ishi illiteracy is what Nigeria is facing today. Magnus Polish show Peking, good morning. I'm watching from Dakar, Senegal. Ndewo Ezudo ishi Spain na Malaga Elega. Paul Ozemna Shebu should tell Ibezim to go and sit down. Okigwe is too big for political godfathers. Precious Lloyd Ebolachi, Chrissy Jaffu Ezemado, Emmanuel C. Obi-Wan Mimi Chuksu Ebolachi Chidono Ndewo Kanyiga Kwano Nihu Kanyiga Nihu. Mekele Gizuchukwu Oka Ishi Nigeria is from Emma Shalo Ane Ogechi Udenwa Ebolachi Francis Ebolachi Ifeku Chibike Ndomana Instagram Izuchukwu Oka Ogwe Temple Ndewo Eze Nwata Usuala Chibamba Wano Kinsley Emeka Kodo na Bolachi Kanyi proceed. Taxi thy rivals, Campo thy rivals, Mokada people, Mumimeti Maroda, Kenny, Igeti Pere, Ibanet Narose, Ochija Roda, Ibanet Namunko, Arabaso Webber. Arịma adụghị anya shi a ga-eweli ogo ụlọ ọgwụ etiti ịnọ na steeti Imo ewu Federal Medical Center n'asụsụ bekee FMC kenọkwanụ na Owerri. Acha na ga-eweli FMC ka ọ na-awụrụ ụlọ ọgwụ nkuzi ya wụọ teaching hospital ọwụha elega anya ịgbanwe FMC
ka ọ na Federal Medical Center Owerri ka ọ wụzie Federal Teaching Hospital Owerri. Onye isi Senate Committee okwu ahụike iwu Senator Ibrahim Oloriegbe ya Oloregbe Ngorigari o kwuru ke na mma ya ndị otu ya ebra debelegharị anya na FMC Owerri anyị ọsha hụ ga-aba na ọchịchị ala anyị uru ya rụ ma ewulie FMC ka ọ wụzie ụlọ ọgwụ nkuzi ya Teaching Hospital shahụ ga-aba na ala anyị uru nnine ọchị atụmatụ kpa ga-esi mee ya ọchịkwa na-enwe na ọtụtụ ihe ndị nweọrụ mara n'ime FMC n'olileanya shi a ga-emezi ya ka ọ wụọ Teaching Hospital ọchị mana kpahe shiri ugbulaka shi ego aha anọchahụ kwa ahụ mana mgbe ahụ gakwa na-agbalị ike nwụ na-arụ ke nwo ga-arụ arụzie na atụmatụ mkpata na mmefu afọ 2021 ya wụ na bọjetị 2021 nweti ịgazie FMC na bọjetị echi ebe ahụ mawafụta ego a ga-eji rụta ụbọ ọrụ na FMC ya wụ n'afọ 2021 a ga-agbanwezi FMC ya wụọ ọ ga-awụzi Federal Medical Center ọ ga-awụzie Federal Teaching Hospital enwezi ike kpọọ ya Federal Teaching Hospital Owerri Steeti Imo. Ịghọtala? One of Owerri West Local Government Director Medical Mission. Orem Emmanuel Obiwana Lutanna Mezu Ishi not illiteracy is wickedness among each other. Nigeria can boast to put you in jail for nothing. Watch what David tell that they freeze that he will put him in jail. Imagine Orem Alonja and Kwanda Ndewe. Emmanuel C. Obiwana Ishi Oripkin, my brother. God bless you and your family. Mashigi, amen. Bang on Friday, Eshe, my friend from Oburu Ekele in Oru West is there. Okay, for overfill. Okay, one anything working on Boroke 15 years and he did nothing. Nigeria hence have okay. Orema. Eric Obi Ebola Chief Nanya Okoro Iba Uchi Wano Ndewo Yawashi Australia Elega King so Ndewo Chobi all well Ndewo Chinedu Dikogo Ndewo Edu Chinko Onyoma na Manila Philippines Ndewo Kanele Abogo Ndewo Gladys otu onye eno ime mmanụ abụọ Ebola Chi Sunday Raymond Ebola oge favor mekelekwa obi nwa John Ndewo Uche Mbewu Ndewo some people are India cost of 2,000 naira agwara m gị eziokwu ndị nọ nga ahụ oshi nga achụga ndị zuru oshi police abịaba pụrụ nwo nga nwa amakwa ihe mere ejede ịga nwo nga ahụ ya wụ unwarranted detention enwe ihe ọwawụ ọgbarara ka anyị gaa n'ihu ike agwụla m what would distance merarị ma ụyọ mayo I prefer staying in my place, in my state, in my country, UN, United States of Naked Owerri. O deberela itazidebrede otu jikọtara ndị nta akụkọ na steeti Imo Nigeria Union of Journalists n'asụsụ bekee ke steeti Imo ekeela ụzọ abụọ ngamgbozoga onye ga-awụ onye isi otu ahụ na steeti Imo n'ụzọ abụọ ahụ nwokere egbikwa nna ahụ ọgụ gbasara ebubo eboga otu akụkụ ke akara onye nọ na isi ya chanwuhu elela ụyọ obi NUJ na steeti Imo ịnọkwanụ na okporo ụzọ shi Port Harcourt okporo ụzọ shi Owerri jema Port Harcourt ya Port Harcourt Road achi ha elela ahụ nga ahụ jeje rent egala ya ndị mmanụ n'ọnụ ego nde naira 20 20 million naira chinda ha rent ekwanna ya ahụ ga-anọ nga ahụ afọ 50 years ka nwokwu rent ya their complex NUJ complex in Port Harcourt Road ọkwa n'otu faction rentere nga ahụ the other faction edina ya kwannacha nwe rent hụ ya the other faction
a na-achịkwa ọnwụ changmahụrentịrị ya and suspension echiekwa na ya wụ otu jikọtara ndị nta akụkọ steeti Imo ngamụzọ ga isi oche NUJ steeti Imo ekpeela ahụ ọgụ owulaka na ndị na London yọma bịara ọrụ ndị ndozi Owerri maka okwu n'anyị na mba Ajọka ọkwọ n'anyị na mmadụ anyị ma jụrụ n'uye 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 àpàdé àbọ̀kiri bọ̀ yìí àbọ̀ kọ́ṣí èdùlù péjọba. Àgàbági yaba. Ebe. Ake bakanu di òtula. Asowẹ̀gbẹ̀. o deberekwala na steeti Imo Itazidebrede onye isi otu jikọtara ndị lara ezumike nka ọrụ n'ala anyị Naijiria akpọrọ National Union of Pensioners arịọla akachiga steeti Imo ewu nde anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ chia biko kwụọkwala ndị lara ezumike nka ọrụ na steeti Imo ụgwọ penshọn eji nwụọ ịwụkwanụ nde ijeri naira 56 na ụma anọ ya wụ 56.4 billion naira eji ndị lara ezumike nka na steeti Imo pension arrears. Akụkọ kọrọchị ọwụ na ọchịchị Rochas ọdịnke mere Okorocha ịchịrị steeti Imo site n'afọ 2011 ruo n'afọ 2019 chọwụ n'oge Rochas ka ejikọchara ndị pensioners ụgwọ ana Rochas mechiri ndị pensioners ike n'ihi na mgbe ahụ enwere ndị pensioner enyechara bounce check nwere ndị pensioner ife ntichara efe ntị ngashi nwa obiama ka ya enye nwa verification nwa ji akwụ ụgwọ penshọn mana n'ime ihe niile ndị ahụ otu awa eji ma ndị aslashịchara salari mmụ Hope Uzodimma na-agbanụ nwocha ya hụ gbaliga ịkwụ nwa ụgwọ mana the only thing ego ya ahụ mere inherit from ọchịchị ndeke gara aga si ahụrị aha Rochas ahụ dọrọ Imo steeti aka akpa skuul si ego ahụrị too much. Onye isi otu NUP Nigeria Union of Pensioners ekwara Mazi Abelu Afola ya arịọ Hope Uzodimma arịrịọ shia Hope Uzodimma arịrịọ shia ma ọ bịara n'ala Owerri ma ọ bịara bịa ịhụ Hope Uzodimma ya rịọ Hope shi hụ biko kwala chọọkwa na ndị steeti Imo ego ndị pensioners steeti Imo ego chozuo onwe ahụ chọrọ ego ahụ mmụọ chọrọ ego n'ihi na mkpa ha karịchana ego nwa ga-eji rie eri ego nwa ga-ejikwanụ na-eleda onwe nwa anya n'ihi na ọtụtụ nwa ha emeela oke a mana ego nwa ji eji ụlọ ọgwụ aha anọ ma hụkwanụ ya nyekwanụ nwa ego ka nwa ji na-eledakwanụ onwe nwa anya na-agwakwanụ onwe nwa ọrịa ọwa arịrịọ ọbịa bịa rịọ Hope n'obi ọchịchị steeti Imo na nzaghachi Hope Uzodimma agwakwanụ ya shi anyị ahụ gakwuru mkpumkpu ego shi ego ya ahụ gakwuru ahụ mkpumkpu ego ha ahụ gbawa ụgwọ eji ndị pensioners ha na steeti Imo ahụghị ya ahụ gakwuru chi ihe ahụ megakwara ugbulaka ahụ verification exercise n'ihi na ahụ chọpụtakwara shi enwere ndị ijikwa ihe pensioners ahụ erigo ego alagharị mma ahụ wuru ndị nze cha ya ahụ bịakwa na bịa ịfọchicha okpo niile ahụ ejichi aha ndị penshọn erigo ego cha ahụ were ga ya nwa oge chi ndị pensioners ndị ka ha akwụbụ ụgwọ hụ nwere na ya ndidi cha ya hụ ga-akwụcha mmụọ ụgwọ mmụọ kama ya hụ mechakwala verification ndị ka ya hụ verifyịrị anya ha akwụọla mmụọ ụgwọ mana ndị ka akwụrụ akwụchi ha kwụrụ mmụọ ụfọdụ chi akwụrụ mmụọ 2 months ụfọdụ chi akwụkwa nna mmụọ 3 months kemgbe mmụọ richakwa nna ya ememahụkwala ahụ ngagharị iwe ọzọ mana Hope ekwekwala mmụọ nkwachi anya hụ ga-akwụ mmụọ so abịa ego niile eji ndị pensioners na steeti Imo ugbulaka na ọwụ ijeri naira 56 na ụma anọ 56.4
billion naira ihe eji ndị pensioners weta ụgwọ na steeti Imo ọkwanụ ya. Okorobịa obi nwanne echi, may God have mercy. Ọrịmma Chinenye Alukwu bịaruola Nigeria is ọrịmma Miss Ajikanda ndewo mụọ na-eme Celestina Ishichai nwanne m I don't miss, so you never miss, you cannot hear. Martin Uzoma Okrishi Biafran country currency ejemma will solve problems of looting in Biafra civil service. White Lion ndewo ishi fenti ọrịmma Lutanna ndewo Mas Tija ndewo Okorobene ọrịmma Baron B ndewo Teresa Okpechi Aunty Teresa Eleno ịdachanna keeki gị echile imere birthday nsogbu anọ ele maka ndị London kelela m enwu ashimyarela nwu mma Ishowere pikin my own country is UNU United States of Obakala Ụmụahịa ọrịmma Martin Uzoma Okrishi let UN assist Biafra restoration as Nnamdi Kanu and IPOB are doing their best towards Biafra restoration. We pray. Delight Amrachukwu Shudo Derege nwanne m ishi Istanbul, Turkey, Elega Chinenye Alukwu ndewo. Davidson Eke Mmadụ Eke ndewo. If you are watching from London, continuous detention is a source of income to the lawyers they hired. Most of these lawyers are criminals. They will delay your judgment so that you will continue paying them. I've got such experience with one of them whose office is along Abaro Dowere. So get your mana lawyer. Abaro Dowere maka continuous lingering of your case. Sunday Raymond ndewo Chobi Owel ndewo Lutanna Aremma. Ka anyị ga-akwado n'ihu Mama ona mabete wano daje ekraka na NDA iwegu mejaga mbagogoro Okaranya na United States of America ejayo alo wera wolum olula mabejebe Honorable le Chigozenem Ambisi Sogere CEO Library International Industry LTD Chicago, Illinois, United States of America. Orejiela it has ready. Ndị uwe ojii na steeti Anambra azọfụtala ụmụaka asatọ ezuru na otu nwaakịrị owedere n'afọ 15 iri ime 15 years nwaakịrị nọ 15 years iri ime nwọkpụrụkwala akpụrụ. Akụkọ kọrọchi mmanụ ise ahụ ndị mkpụrụ ụmụaka ndị child traffickers eji ha akpụ mgbere ahịa ụmụaka amụrụ ọhụrụ. Achịkwana mgbanwe ejikwana eme eji ha eji egbe nwa afụrụ ụmụaka mmadụ gị anya nwa ekuru ụmụaka gị gbalaga nwojikwanụ eji egbe mmadụ nwa nwaakịrị owedere iri ime nwa ewere egbe kpụrụ nwa ahụ gị na mmụọ ekuru nwa ahụ hafụ gị ga-alakpuola ụwa gị ọwụhe nwa eji eme nwokpu achakwanụ ụmụaka ndị ahụ nwa ederesi ya otu nwaanyị eji akpọ Joy Lazarus ịnọkwanụ na Ụrata steeti Abia ọwụ ebe Joy Lazarus ahụ ibi nwọkpụrụ ụmụaka ebere iche iche nwa ewere ya jejeresi ya Joy Lazarus ibi na Ụrata steeti Abia. Achịkwanụ ihe nwa eji eresi ya ụmụaka ndị ahụ wo ọnụego narị puku naira abụọ na narị puku naira anọ 200,000 400,000 depending on gender nwa ahụ nakwa na afọ ole ọrị ma ọ nwoke ma ọ nwaanyị. Ndị ke nwoke ka eji azụkarị ebe 400 ndị ke nwaanyị 200 kwanụ. Achọpụtakwana na chi nwaanyị ahụ ji akpọrọ ụmụaka ndị ketụrụla ime ọkwa
nwa teenagers ndị na ịkpụrụla ime nwa achọghị wanted pregnancy gị gakwuo nwaanyị ahụ ya akpọrọ gị doma gị nga ya na-eleta gị na-enye gịrị gị mụ ha na nwa ahụ mụtu ha na ya otu ihu ire dị nwa setụlụọ gị ga-eje mara na ụwa gị chọkpa nwa esheme kwa na jidere ndị na ọnwụ na jejeje ka fuo ebe nwaanyị ahụ ịnọ. Ụmụaka ndị ahụ ezu anafakwana nwa ụmụaka 8 ụmụ nwoke 5 nakwanụ ụmụ nwaanyị 2 nakwanụ kena iri ime ugbulaka na achịkwanụ ndị na-ajeje zuru ụmụaka ndị ahụ ezu arahụ mgbo na steeti Bayelsa, ezu ara na Rivers steeti, ezu ara na steeti Imo, ezutara na Abia, ezutakwara na yawo steeti Anambra. Ọwa ebe nwa eji jee nnọọ jee ezu kachacha ụmụaka ezucha nwụ anajem Aba jejere nwụ na ụrata. Ndị ahụ ejidekwa na Gideon Janet Gideon ishikwanụ Irete steeti Owerri, ọrịkwa na afọ 22 nwakịrị nwaanyị 22 years so ndị na-eje akpụrụ ụmụaka nwejejiri ụmụ ndị mmadụ nwejejere ya Aba. Onye ka ọzọ bụkwanụ Gideon God's Power erekwa n'afọ 26 26 years Port Harcourt ala Prakọt ọwa ebe onye ka ahụ especialized. Onye ka ọzọ ejidekwa na Wisdom Ndubuisi ka ahụrịkwa afọ 26 26 years ọkwa na ala Prakọt ebe ahụ ka o ji eme operate. Onye ka ọzọ ejidekwara Chukwudimma Nwosu erekwa n'afọ 29 ejidekwa na ya ụrata na Aba steeti Abia nakwa na onye eji azụ mmụ nwa na-azụ ewu Joy Lazarus erekwanụ afọ 40 Joy Lazarus erekwanụ afọ 40 ejidechakwa na ozugbo nwụ achị n'oge na-adịghị anya emechakwa nnyocha mara ma enwere kpanwochi nkwụrụ ụmụaka ndị ọzọ ebe nwa ji ejere fucha ya amarakpa ga-ejiji n'afụta nwa ya. Ndị uwe ojii na steeti Anambra akpọkwa nnukwu shi nwa onye mara na achọ ọchọga nwa ya achọga ya bịa ka amara ma ụmụ nwa ewerakwanụ ihe nwa ji egoshishi nwa Anambra kpọrọ ọnwa m ya means of identification iji clear mụọ ụmụaka ndị ahụ a recover from ndị child traffickers. Stella Okechukwu ndewo. Benito de Sola Eshi, my brother Ore Pikin, how you dey? I'm watching from Palma, the Maloka, Spain. Please tell us of them that Biafra people will come for him soon. Don't worry. Oremma. Onyamuche Linus Ore Pikin, you look handsome with this your Obuwagoro. Oremma. Elutan Naisha, I love how the government workers are receiving it. This country, we all will die here. Now you go die there. Till we come out and stand for our rights. If 10 million people will come out for protest, they will know that we are serious. Oremma. Okoroben Obi-Wan Nation, Nigerians like to call big money why people are dying in poverty. Bernard Obinna ndewo. Okoroben Nation, Nigerian leaders I like to call big Oremma. I've taken that one. Mazi Adiegwu ndewo. Osha Edwin ndewo. Mimi Chris ndewo. Mwana Meselesina ndewo. Ka anyị gakwanụ n'ihu. Engineer Bruno. Abadi abokri boy yama. Ezo kwendo kukiche manti bakola gakuko. Akuko merebe. Omere koji state mama. Omere koji state papa. Ebe mujere kulo bilongo na jebu. Mane harusi, walo biya bameje monu brother. Anabatala nwanne anyị nwoke ewu Mazi Onyekwere Anayo, onye ji Kanayo Okanayo mara eji emeghe onyonyo na ihe ntọchị Nollywood
na ụyọ ikpe ya uke ndị oyibo kpọrọ call to bar. Ekwufurakwa na ya dịka otu onye n'ime ndị ọkaikpe enwere na ala anyị ugbulaka na ka na-ayọ ka na-ayọshi ọwụ nnọọ ihe nọ ya n'obi shi ọwụ nnọọ ihe ya chọga kemmeshi ịwụkwanụ onye ọkaikpe kemma nnọọ ahụ wee wụ lọya ahụ ihe gụga ya ahụkwanụ ihe ya tụga anya kemmeshi show his vision show his dream ewu a lawyer ewu a barrister ya fụtakwanụ na mahadum n'afọ 2018 ebe o nwere akara nzere digrii na ihe ọmụmụ law ya na-abagakwanụ n'ụlọ akwụkwọ law school ka ọ gụchakwana ya n'ọnwa Julaị gara aga o ruokwana echi gara aga ya ọ na wee barrister ugbulaka na you can now address him as Onyekwere and Sons Associates, legal consultants and estate managers, and sacrifice executors. So ọkpa ochierekwanu ugbulaka na kanayo ụkwanụ nwafọ Mbaise steeti Imo ọrịkwanụ afọ 18 ugbulaka na ọrịa afọ 18 ọrịa afọ 58 58 years ekanayo eri ugbulaka na Prọfesọ John Bull ndewo ọ ga-eji grama ala ndị mmadụ iyi n'oyi ikpe higgledy pejoratively. This is so low. I cannot kowtow to this poho. That is to say, the embroidery of the political elites in Nigeria can be said to be in a state of elu. Professor John Bull. Kizito ọnwụ mere ịbịaruola. Collins Mozie ndewo onye ọma shi na Germany elega. Florence Nkechi ndewo. Ịgbanye ji na rose, ịgbanye ji aroda, ịgbanye ji aṅụ mbọ, ịgbanye ji na nkwụ, eke na pepe, I see thy rivals, Kampo thy rivals, ọkada pepo, ụfọdụ ji aroda, mụ onwe meji meti mbere, ụfọdụ ji aroso, meji meji maroda, eke na pepe, obodo ọla uru anọ hụkwa ụmụ niba agakpaghị agba see ya ọrọ. I see you, MC Apostle. Egwem the comedian, no bad mouth. Eleno, MC Apostle, Ashemiare Lagema, a communicator with a difference. In Domana Groove FM, Alowere, Ashemiare Lagema, MC Apostle, Ndewo. Must kill it, go to it. Looking at all of them, he must kill it, go to it. Alina Mekume, Jagamu Mundejebe, Abromondeji Metima, Kaendi Were Mayogama, Ayabemo, Onamitimebole, Ewaja Jagamba Goboro, Ewaja Jagochicha, Dajina Gamba, Dajarusi. Ake Baramara Okromo Amambamza Deano Arema Onejiela, it has regidi. Uyo obere Anglican Communion Alani Archdeaconry Agụata Diocese ịnọkwara na steeti Anambra ewetuola ọkwa ya wee edimotuola ahụ otu onye venerable nwụọ maka ọ hafụrụ otu onye ụkọchukwu nwụọ achụrụ achụ maka inwe aka na homo o nwere aka achọfara shi o ji eme homo so so achụkwana edimotuola onye venerable akaga ụka ya ugbulaka na maka ọ hafụrụ onye na achụrụ achụ from church ya bịa soro nwodu na burial nwojere na steeti Anambra.
Akụkọ Crush n'afọ 2017 ka a si ejidere ndị ụkọchukwu 9 na enwere ha aka na he homo. Ejidere ndị ụkọchukwu Anglican Church 9 ndị nwere aka na homosexuality. So abịabịa chụọ onwe n'ụyọ okpere ahụ, achụtuo onwe chinwo achọkwa chinwo soro na-eme ha ọwụla ịgbasara okpere, chachọkwa chinwo soro na-eme ha ọwụla ịgbasara okpere Anglican ahụ na steeti Anambra. Ụfọdụ ndị ụkọchukwu ahụ ekwurukwanụ maka ọchụchụ ahụ achụrụ nwo maka homo ahụ achinwo eji eme nwekwere ya jema ala bekee, ala bekee. Mana ọ fọrọ otu onye ke chaplain iwuburu chaplain mma ahụ, ọ bụrụ chaplain bishọp Agụata mma ahụ. So onye ke chaplain ka nọkwara n'obodo ya. So enweziri burial, olili ozu emega n'obodo ya. Ya bịakwa na chaplain bịakwa na the burial. So ruo na the burial emema na burial, onye venerable ahụ shi chaplain achụrụ maka homo shọbịara ya wo burial. Ya shi chaplain ahụna m gị ngwa bịa iwe onye tere mmanụ bịa ebe ndị nsọ ndị ụkọchukwu ibe gị nọ bịa du. Ha ewe onye nyere achụọla ya from church maka achi ejidere ya na o nwere aka na ihe gbasara homosexualism. So achụọ ya na church. Emere ostracized from the Anglican Church na Agụata, the whole Archdeaconry. So eru na burial ahụ, onye venerable akpọ ya shi hụ bịa soro du ebe ahụ ndị fada du, ndị reverend du. Nọrọkwa nga ahụ gwa ndị ọha shi ahụ wee ebubo ka ebugo ahụ shaha enweghị homo ọwụla ime o mere. Si ihe mere eji chụtuo ya n'ụyọ okpere ahụ, ahụ ndị megala ya uro, ahụ ndị megala ya anya ụfụ, shahụ ndị mere eji chụtuo ya. Shaha ahụ ebugo ya ahụ ebubo shaha enweghị homo ọwụla umega, ahụ emeghị homo ọwụla shọwa anya ụfụ mere eji bo ya ebubo ahụ chụtuokwanụ ya chida na Anglican Church ahụ. Ma bishọp diocese Agụata enụrụ ya ịwụkwanụ Right Reverend Samuel Ezeofor. Ye hima otu nyocha panel chinwo nyocha mara ihe mere na burial ahụ. Ha mere nnọọ ejili onye achụfuru achụfu n'ụyọ okpere Anglican akpọba ahụ ya shihụ bịa soro hụkwa ebe ndị na ịnọ edoga masị bịa nọrọ. Enyocha na nyocha panel agwa bishọp chi ha gbara gị ewu eziokwu chọọ uhe o mere nwa ekpebie shi a ga-akwụsị venerable ahụ ọrụ. Cha ga-enye ya suspension. Cha ga-enye venerable ahụ suspension. Shi akwụshigodo ọrụ. Nwa ewetuokwanụ ọkwa ya shi na venerable patuzie ọkwa ya ozie reverend ọkpọrọkọ ọkpa oshime maka o ji ejele onye asha homo eko homo chụtuo ya n'ime okpere ya kpọrọ hụ shi hụ bịa soro ndị fada ibe ya, ndị reverend ibe ya bịa nọrọ ka edo masị maka burial ahụ. Bishọp anụ maka ya achụtuo ya n'oche, achụtuo ashila ya step ọda ashi ya na ya nọrọgodo for now. She free ya, they have freed him from his services. Ọ nọkwa suspension abịa mekwa ya demotion maka shi venerable na ozie reverend. Ndị dere ordinary reverend. So amanụ m ndị Anglican so venerable ka reverend. So ọkpa he shere ugbulaka na Agụata steeti Archdeaconry Agụata Anglican Communion Archdeaconry Agụata Diocese. Owe bekee na ịkpọtụga ugbulaka ana ahụ nnakpa okwu na chijejere họteelụ Akịbakanri ịmakwa ọgụsụ n'ala Igbo ịgbanya bagula n'ọgụ ọgụsụ n'ala Imo steeti ịmanya brala n'ọgụ ọwụkwụ nanyị na mba Ajọka ụkwụ nanyị na mba Ajọka ụkwụ nanyị na mba. Thank you, Henry Udi Chukwu Emeka Christian Julia Ishi. Congratulations, Grammar Master. Ya kana ya.
ọrịa ịmates isi birthday gị next month oke nsogbu anọghị anya lebechi Joy Florence Nkechi okwu na achọrọ m chi anya ịgakwala ọnụ na okwu imere na steeti Agụata steeti Anambra onye venerable ahụ ịkpọrọ ishiri onye chaplain achụtụrụ achụtụ maka achị ejidere ya na o nwere aka na ihe gbasara homo arịhụ 9 enwere ha aka na ihe gbasara homo ya chihu ya eruo nga emega burial ya edukwala nwa onwe ya ebe ndị ụwa nọ ebe ndị ọkpọrọkọ nọ ya chihụ bịa ma ebe ọta o mejiri ama na ishi onye ahụ achụtụrụ achụtụ nga omega homo ya bịa soro hụkwa ndị arahụ suspension ọrịmma datin o mere ọrịmma denekwanụ ndị ken na-anyekwana reverend suspension patuo ọkwa ya riduzuo demotuo ya agwa ahụ mwetu ahụ eweturu ya n'ọkwa ọrịmma iwetu ya n'ọkwa maka ọ nabatara onye achụfuru achụfụ n'ụlọ okpere chi abịama bịa soro du ebe ndị eji edo mas eji edu ọzọkwa n'ụwụ ile ndị achị ndị fada ọwụ ndị reverend achị ejidere mmanụ 9 nga nwomega homo achụfu nwo n'ụlọ okpere ọrịmma chi achụfuru nwa ụlọ okpere chi nwo ji ma nwochicha chọọchị fụọ uduru agwarịkpa ahụ ọrịmma ịbọlachi ịbọla gaa n'ihu ọrịa ma emetụ mba aka ahụ dike gaa n'ihu ebe atụtụ enyi na suspension ya na ndị Katọlik asị enyi na mmadụ penance ebe enyi ya penance o kwesịrị nọ n'oche enyi ya and jidekwana ihe onye kpọkwara akpọ sef na ebe ndị etere mmanụ nọkwa ilekọmakwa ya ọkwa onye otu ya bọtadomoto ji akara anya onye si abịa na ebe ndị otu ya na ọkwa onye otu ya because bekee si tell me who you are, let me tell you your friend it is. Ha abụọ nọ n'otu grade ahụ ọrịmma n'ụyọ Chineke ọrịmma ile onye mmehie chụfụ ya n'ụyọ Chineke ọrịmma ile onye mmehie chụọ ya ọsọ n'ụyọ Chineke ọwa ọkakwanụ mma ịnabata onye mmehie mee ya esi na mmehie ya ga-eme ya amatachi ha omegawo mmehie n'ihi na akwụkwọ nsọ onye dịka onye kpọrọ onye tere ude o kwesịrị inye oche azụ ka onye tere ude because asa onye tere ude nso na-asị tere ude mụ ama metere ude o dịpere maneji te ya eki ya ọtọsị onye tere ude ọ dịghị mma ime ihe aha dịka ihe rụọ Baịbụl kagburu ihe ọ bụ ihe rụrụ arụ ọrịmma onye rụrụ arụ onye kpụrụ nwunye onye tere mmanụ ibinye nwoke ibi ya ma ume ihe dị otu aha ọ abomination mana ihu Chineke mana ihu mmadụ ọrịmma so ịchụfu ya n'ime ụlọ okpere kacha mma ya nwoke onye nyere oche azụ achụpụ ya achụpụ enye oche azụ chetekwa na mmanụ ahụ etere hichapụ ya mmanụ ahụ etere ya achụtụrụ nwa arịhụ 9 asha achọghị chinwu aka nwo nọrọ na ha ọwụla gbasara o nwekwara ike gara Chineke ozi bụta ozighị n'ụdị aha ndị mmadụ na-atụ anya ya ọrịmma imena daalụ na ịkpọrọ anyị ndewo ọrịmma anna ahụ nna ha ewu ndị arịhụ 9 so achọghịkwa nwụọ iso na ha ọwụla gbasara Anglican Church Agụata ọzọ ha mere na 2017 so otu n'ime nwa abịazie burial venerable akpọ ya chi enyi oke ọwa ebe idu ole edukwala ebe ahụ gafere ebe ha ewe ebe ndị etere mmanụ ha fụkwa ha ahụ mgbe o kwuruchaga ahụ mega homo ara ihome ọwụla ewu anyị amara na gị chọwụ ndị megara gị anya ụfụ wụ ndị jiri ejeje katọ aha gị imere eji chụfuo gị na chọọchị ngwa bịam ebe bịadu
bishọp anọ na-achị iliri onye anyị chụtụrụ chọọchị jeje kpọbata ya ebe abi ndụ ọ ga-atụgharịa panel ehimana achị enye ya suspension enyekwana ya suspension so ma na-ajụzi na ụshi uduru he onye ketlele onye a chụtụrụ chọọchị kpọbata ya ebe ndị etere mmanụ nọ o mejiri ama ndị ka enyekwana ya suspension dị ma otuo ya wetuo ọkwa ya emejikwana ha manakwa ajụchi nna marasị akwụkwọ nsọ chi go you into the world and preach the gospel ka emebe ala Chineke anya lee ndeke n'ime ala eze Chineke anachụtụdi nwụ achụtụ ọrịa mma enweghị ọkpa na ijila anabatala ndị fada imega homo gbanwee nwo n'ihi na ndị eji ekwusa ozi ọma ebe ndị mmehie nọ ọwa ime ka ndị mmehie chagharịa nabata Jizọs Kraịst dịka onye nwe mmụọ na onye nzọpụta mmụọ analekwarụ ndị ke nọ imu ya okpere anọ imega mmehie ana na-enufu mmụọ aka eji enwekwara mma Pita mehiere Jizọs Kraịst enufuhu ya aka eji mma Pita werela mma dabie Makọs ntị enweghị mma Jizọs Kraịst shia Pita ife ọkụọla Jizọs shia Pita ife ọkụọla ọpụ ogbu mma ga-ala na mma ogbu egbe ga-ala n'egbe biko wetuo aka ka igbu mma Pita mịachi mma n'ọbọ Pita mịachi mma n'ọbọ Pita okwute Pita kwa ka ubrekwa disciple Jesus Christ but Jesus Christ ekwuru hụchi Pita iwerela nnọọ mma dabie mmanụ ntị jema ma onye ogbu mma na aga emefu ma onye ọkpa mma na aga emefu Pita iji egbu mmanụ igbu okwanụ m otu echi Jesus Christ emeghụkpa ahụ ọ nabatakwara Pita mana nini meziri eji lee mmanụ naanị ndị kwafu mmụọ onye ke nọkwarụ na-eprichi ahụ onye ka ashị ngwa bịa soro anya agịwe otu enye ya suspension wetu ya n'oche eleghị ichere na ya uhe Florence Nkechishi, yes, it is good that they were all removed because they did what was against the church congregation. Orema Henry Udi Chukwuemeka Ishi, there is no place for homosexuality and lesbianism in Igbo land. It is not our culture. They deserve what they got to. David Sineke Ishi ostracism started from God when he ostracized Lucifer from heaven, as we were told. Okay. Okorocha Chijoke Ishi, homosexual is a very big evil in the presence of God. And that man is supposed to be in jail now. How can it be a very big evil to God? Why did religion allow Catholic reverend not to marry? How do you think human beings will live without sex? Anyway, it is well. Aswekwe. Otomini somoni. Otomi opanetebele. Engineer Bruno. Amadi abokiri boy yama. Ndarabasko pechoba. Ndarabasko. Ezo kwezo kukije mati Makoola ga Akuko. Ezo kwezo kukije mati na amachiri ụfọdụ ndị ọchịchị ala anyị isoro merụrụ aka n'okwe ntuliaka elu emere n'ọnwa Nọvemba afọ gara aga na steeti Kogi na steeti Bayelsa ịbata na mba Amerịka. Mmachi ahụ ban ahụ enyere some politicians ịbata na mba Amerịka. Akwụkwọ akụkọ Sahara Reporters ekwupụtala aha onye wuburu onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị APC n'ala anyị ewu Comrade Adams Akpanjọ nwoke ajọ njọ Oshomole Chiaha Adams Oshomole ahụ nọ na akwụkwọ ahụ ndị mba Amerịka ịmachiri chinwu aga abata na mba Amerịka maka ime nrụrụ aka rigging of election. Ọchịkwa Sahara Reporters kwukwarachi aha gọvanọ steeti Kano ewu Abdullahi Gandu Dollar onye ọma na dollar chi aha ya ahụ nọkwa nga ahụ. Chi aha gọvanọ steeti Kogi ewu Yahaya Bello chi aha ya ahụ nọkwa nga ahụ. Ọchịkwa agbatịkpụbọkwara mmachi amachiri gọvanọ steeti Kaduna ewu Nasir El-Rufai ịbata na Amerịka. Amachiri El-Rufai ịbata na Amerịka n'afọ
2010 kemgbe 2010 El-Rufai ekweghị ahụ ya bata na Amerịka, enyeghị ahụ ya visa, o nwere ban, emekwuola ban El-Rufai extend. O deberela ndị ọkwọ ụgbọala keke na pepe na Ụmụahịa obi ọchịchị steeti Abịa anọrọ na ọdụdụ echi gara aga mee ngagharị iwe gbasara oke ego eji anatụ nwo n'aha tiketi nwa eji agba, mmaja ndị task force eji amaja nwo nakwa nsogbu ndị ọrụ nchekwa ndị polisi ejikwa enye nwo na Ụmụahịa. Ndị keke kpọchiri ụzọ niile ịnọ na Ụmụahịa imere ndị mmanụ ijiri n'ọjụ okwu ejegazi ebe nwojega n'ihi na ụzọ chiri echi, ahụmadị moto ahụma keke nwa aba nwa anọchicha ụzọ ndị mmanụ anaji okwu na-eje. Akpọrọ ha aka chịga steeti Abịa iwe okezie ikpeazụ oku chi ya chụtụcha ndị niile o tila n'ụzọ eji enye nwo nsogbu na ọnọdụ chi anwa hụrega tiketi dụọkwa n'ishishi anwa ha agahụ agba online tiketi ọchịchị steeti Abịa echi nwozuma na igwe ịntanetị n'ihi na ọchịchị steeti Abịa gwaga ndị keke nwo jee na-azụ tiketi online, enwere online tiketi nwochanwu ha agakwanarị ndụ zụọ ya wụ online tiketi chi ego ahụ achịnwokwuo maka online tiketi ahụ chi ego ahụ batara abata ha ọwụdị ndị ọchịchị steeti Abịa ka nwo gbagala keke enwere keke ọchịchị steeti Abịa apịala nwochi nwo gbamana ya memana ya akaụntụ ma ọkwanụ ndị polisi ka nwo gbagala keke kewu nwo na-agba nwa na-ewere ego na-eji enye nwocha ma hụ gbaga tiketi na-esetụlụkwanụ ndị polisi n'ụzọ sha enough is enough sha nwo ha chọ ma hụ uduru harịkpa ahụ shi nwe online tiketi ọwụla nwo gbaga. O deberela itazidebrede aka chịga steeti Edo iwu Godwin Obaseki ekwuola si aya hụ ga-enweta mmeri na ntuliaka elu gọvanọ a ga-eme na steeti Edo na Satọde izuụka ke na-abịaga n'ihi na aya ha hụ na shi imirikiti imi ndị steeti Edo anwa hụkwụ ya n'azụ. O kwuru ke na rali otu ndọrọndọrọ ọchịchị PDP imere na ya na steeti Edo echi gara aga. Obaseki akụsuokwa na Ahmed Bola Tinubu ewu akachiburu steeti Lagos ewukwanụ isi ekwu ọnwụ n'otu pati APC n'ala anyị ọkachama ala Yoruba. Ọ kụsuola Tinubu gbasara okwu ahụ Tinubu kwuru shi ndị Edo hụ chofuo Obaseki shi nwo ha kpụkwala ya wụ Obaseki votu mgbe ha kpụọla pastọ Ize Iyamu votu shi Obaseki ahụ ejila erumana isi na ha iwu kwuru shi Obaseki ahụ onye mmegide mmanụ shahe sohu nwo lụọ ọgụ nwo jiri lụta ezigbo ọchịchị ọhakarashi n'ala Naijiria n'agbanyeghị shọnọ APC mma ahụ shahe sohu nwo lụọ yawu ọgụ so aha amahụ ihe kpaga ndị mmanụ aha amahụ ihe wuhe gụga ndị mmanụ agụrụ shaha ga-emefukwa nna nwe ya shimohu wetuo Obaseki n'oche shi Obaseki ahụghị onye mmegbu mmanụ.
onye enyemaka mgbasa ozi Godwin Obaseki ịwụkwanụ Crusoe Osage agwakwana Tinubu shi ha ahụhụkwa steeti Lagos ha ahụ uchechi ahụwụ a steeti Lagos ahụkwa naanị Lagos ka ha wụhụ ha ahụkwa na steeti Edo ka ha bịa wụ ha ahụhụwụ na Lagos cha ha ga-agbafu ndị Edo onye nwo ga-akpụla na ntuliaka elu chọwụ ndị Edo mara na onye nwo ga-ịhọfụta sha ha enweghị nnọọ nga ọrụ Tinubu ịbịaba gwama ndị Edo chi ndị Edo ha akpọkwala Obaseki mgbe hụ chọọ pastọ Ize Eyamo kpụọla ka anyị ga-ekwala ntị na okwu ahụ Tinubu Baba Godilon ikwuru Jagaban okwu ahụ o kwuru echi gara aga. Asiwaju Bola Ahmed Tinubu want to appeal as a committed Democrat and a leader of all Democrats, regardless of political party, to our conscience and our commitment to democracy today on the forthcoming election in Edo State. I want to appeal to you to reject Godwin Obaseki in this coming election. I have suffered with many others to bring about this democratic regime that today we are enjoying in the country. Then, Godwin Obaseki didn't participate in any aspect of the struggle to enshrine democracy in the country. Therefore, he could not understand the value and the pains that was associated with this democratic struggle. He was elected a governor by you people of Great Edo State because he presented himself to you then as a Democrat, and he was sworn in after winning the election. No one prevented him from being sworn in. Thereafter, members of State Assembly who got elected along with him, specifically 24 of them. Out of these 24, he prevented 14 of them from being sworn in. He demonstrated the act of dictatorship, lack of respect for rule of law, lack of respect for you, the people who voted for those legislators prevented from being sworn in. Today, he now comes around as a Democrat, wanting you to vote for him. Please, I appeal to you, reject him. Several institutions and leaders of our country appeal to him to respect constitutional democracy. But he rejected all entry. He rejected the appeal from National Assembly when Attorney General of the Federal Republic of Nigeria enumerated the path of honor and the constitution of the country. Ananụ nna ya ọchịla ndị Edo reject him. Ọchị ndị Edo reject ya. Adams Oshomole. Echi gakwa naga na steeti Edo. Adams ọchịla ndị Edo reject ya Godwin Obaseki. Echi gara aga na steeti Edo na Benin, gọvanọ steeti Edo ịwụkwanụ Godwin Obaseki nakwanụ
Pastọ Ize Iyamo ewekwana onye keji aha otu ndọrọndọrọ ọchịchị APC azọgo ọkwa gọvanọ Edo ka a ga-eme elekshọn ahụ a ga-eme ya na Satọde 19th owecha a ga-eme ya. Nwa abụọ abịakọla ahụ ọnụ binyega aka n'akwụkwọ udo akpọrọ Peace Accord. Nwa saịn ya na Peace Accord echi gara aga na Benin kpebie ntuliaka elu ahụ ka a ga-eme n'udo, a ga-eme ya siriri werecha nwa a ga-etiga aka na họl a ga-akpata ọgba aghara na ya wu ntuliaka elu a ga-eme na steeti Edo. Na ihe omume ahụ ndị nọ nga ahụ Jeneral Abdulsalami Abubakar ewuburu onye isi ala anyị n'oge ndị agha nakwa Bishọp Matthew Kuka ọwụ ndị nọ nga ahụ echi gara aga nakwa ndị ndu ndị ọzọ ma nwo saịnịrị Peace Accord ahụ. Orejiela Itazirejidi ọsọ agbala na steeti Kebbi ebe oke ide mmiri flọdụ ịna-achụfuru ndị mmadụ n'ụyọnwụ laa akụ na ụba ndị bi ebe ahụ n'iyi lee nna ma ndị mmadụ chịrị ya chiga ime ọkpa mmiri chigbusacha ihe niile ebe mmadụ 32 32 nwụrụ na ihe ide mmiri flọdụ ahụ ịbịakwutara steeti Kebbi. Mmiri akpọrọ Arungu bịara nnọọ bịabịa kechila na Kainji Dam. Ọ bịara nnọọ bịabịa lee ime obodo wụbaga n'ime obodo n'ihi na achọfụtara Kainji Dam gbawara agbawa. Enwere ihe gbawara na Kainji Dam imere mmiri ji rie ova, mmiri arị uncontrollable na-abịa wụbazie ime obodo. ọsọ agbara na steeti Kebbi. Ogechi dị nzere ọgụ ndewo ebiaruola. Mekele gị Mazi Okwudele eshi imagine Tiff Nubu talking about respect for
the law, democracy, and love for the masses. APC is a joke. Christian Julia Ndewo Elutana Ishi, nobody was called to be priest. Oh. Cheta Kamalu Ishi Tinubu is a dirty old fool. Nigeria will be better off without this kind of thieves. Arema, he is a devil representative here on earth. And look at who is talking about rule of law. Arema. Chima bụ onwe ya. Akịrị na awọ ya na-asọgeze. Ụmanụ mana kompempe gbakọ. Arema ụmụnne Chineke ji chọọ mma ashị ụfọ ji fụọ ụfọ ala fụọ. Ụbọchị nta anyị achụọkwanụ na Owere nshi. Ebe ka m ga-achịkọ anya na ha omume anyị makọla gị akụkọ ke taa. Ashị ma ọbara egbu anyị ya jikwa akagburu onwe ya. Onye ghara ihe anyị mere ya na-achụ anyị ọkpọrọkọ. Anyị shi ogbu ọkpọrọkpọkwa ya ihu n'ihi na onye enweghị ha ọpa enweghịkwa ha oji akụwa. Anyị anakwa na-arịọ Chineke chi ya kwala anyị ụzọ, gọziekwana anyị, meekwanụ ka ihe niile ma na anyị mma. Achị m bịara ele onye ukwu mma, reekwanna onye nta mma. Emechanụ anyị arụọ. Ndewonu.